mebichaa jakwu niile ọ tara ahụhụ ọnụ ma onye dede m n'ụwa with condition ya ha bịa mebichala ya jakwu mebichala ya ihe ka anyị na-ayọ ya na ịwọcha ndị ụlọ anyị apụtacha na onye ọbụla nọ ya ihe awụ onye Hausa na-achị na ma onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na aka kparala ụfọdụ n'ime ndị ugwu ahụ bụ ndị na-achịrị ehi wee baa n'ubi mmadụ ma zọpịa ihe niile nke onye ahụ kọrọ n'ubi pịata. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri, ebe nọ ugbu a bụ na sim.seha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị obodo akparala mmadụ abụọ ndị ugwu ndị ọchị ehi bụ ndị jiri abalị wee chịrị ehi ha baa n'ubi otu agadi nwoke wee fosisia akpụ niile nke ya bụ agadi nwoke kọrọ na ya bụ ubi wee zụọ ehi ha n'abalị. Nke a mere n'obodo Ụmụtakwụ Ama Igbo nke bụ isi ọnọdụ okpuru ọchịchị Nwangele nke steeti Imo, dịka anyị hụrụ n'ụfọdụ ihe onyonyo ebe ha bụ ndị obodo ndị jidere ha na-agba ha ajụjụ ọnụ. Dị ka ha siri kwuo, otu onye n'ime ndị ugwu ahụ bụ onye nke na-asụ asụsụ Bekee si na ha amaghị ụma wee chịrị ehi banye n'ubi ahụ ma nọrọkwa n'elu ya wee na-aba mba wee sị kedu ihe mere a ga-eji wee na-eme ha ihe onyonyo ebe ahụ. N'aka nke ọzọ, ya bụ agadi nwoke bụ onye nke eji ehi wee mebie ubi akpụ ya bere arịrị nke ukwuu, dịka o bu egbe nta ya wee pụta wee sị na ọ kara ya mma na ha bụ ndị ugwu gburu ya egbu karịa otu ha si wee were otu abalị wee mebie ihe niile nke ya bidoro kamgbe afọ gara aga wetawa ahụhụ na ya bụ ubi. Ya bụ agadi nwoke gakwara n'iru wee kọwaa na o ruola afọ 7 ndị ugwu malitere ime ya otu ihe a, bụ nke ọ na-abụ mgbe ọbụla ha mechara ha bịa rịọ sisi gbaghara ha. Asịla na Solex si kama lere onyonyo ya. Awụfụ ihe anyị na-ekwu ọnụ wọcha 20 okay taa 21 okay taa 21 4 ihe a na ihe ahụ ga-anọkọta jakwu niile n'ọhịa gwụrụ agwụ, jakwu niile gwụrụ agwụ. Ndị Hausa bịakwara lekwe ya eme abụpụ. Jakwu niile gwụrụ agwụ. Distance ihe a dị too far. Ana onye nwe jakwu na agwa gị condition ya predicament ya. Lekwecha ihe niile dị loya na awụcha jakwu. Ihe niile a dịcha loya na awụ jakwu. Jakwu niile n'ebe ma n'ime side ebe jakwu niile gwụrụ agwụ. Because ihe na-report ihe a na-awụ the youth president of Ụmụtakwụ. Awụhụ ka anyị ga-ekwuwe na ọ na-asị na anyị emetụkwala aka na anyị emekwuleke ndị a mee na anyị ihe na-ewe anyị anya na-agba anyị anya mmiri na-agbagodo anyị anya mmiri. Ndị a bịara n'abalị fosha jakwu niile n'ọhịa n'ọkọtụ na ha ga-akwesịrị tukwe nnọọ kwecha jakwu ịwọcha na ihe n'ọhịa na-awụ ejideziri onye abụkị a na because a na-ekwuzi na ọ ga-akwa anyị ụgwọ. So ọ ya dị ihe a ịwọcha ndị ụlọ anyị apụtacha na onye ọbụla nọ ya ihe awụ onye Hausa na-achị na ma so ọ ya nọ there. Dede m na-asa efe ojigodi iwe jie dede ga-agbagbu disi agbụ onye Hausa na ọ ga-agbagbu ya taa. Lekwe ala ihe o mebichaa jakwu ya mebichaa jakwu niile ọ tara ahụhụ ọnụ ma onye dede m n'ụwa with condition ya ha bịa mebichala ya jakwu mebichala ya ihe ka anyị na-ayọ ya na. So biko ndụ nọ na higher authority biko tin biko ka ihe a gara ịkọsụ problem n'Ụmụtakwụ ka ọ rịkọsụ problem n'Ụmụtakwụ because asị ka ahapụwa ihe a karịala. So biko good morning sir. Taa wụ Sunday 21 n'ọnwa April. Lee anyị pụtara n'ọkọtọ hụ nnọọ n'igbu egbe iwe na-ewe gị nnọọ anyị na-ayọ gị iwe na-ewe gị. Lee ihe megenụ mpa biko iwe wele gị kwue ọ dị mma ekelele m gị
Good morning. What are you? Ndewo nna m anwụchile. Anọ m na nsogbu m nọ na ya o. O ruola ihe dị ibe afọ asaa gara aga. Okay. Ndị Awụsa na-achị na ma bịa mebisiri m Jiakwụ. Okay. Hapụga mgbada mmiri ibe field ụlọ agaghị akpụrụ ha na-aga ha na-atara ya ijite na achara. Okay. Oibe na ma kwesịrị ịnọ. Ya bụrụ ya na-esi n'ogologo mgbụla m na-aga si na ihe kpatara na ya yọọ ma beg m garakwa. Okay. Nke mbugodu ka abụọ ya emekwe mgbera ka atọ ọrụkwa mgbe m kụrụ ụka na Jiakwụ ya emekwe mgbera ugboro atọ ka ugbu a Jiakwụ ụda mejiri kịtị m ji ahapụ ya ihe m chọrọ my burial kịtị m ji alụ ya Jiakwụ Jiakwụ mebiri ugbu a ọ ga-atụkwasịrị obi sọ nga m ga na-eri nri na kọndishọn m nọ ụlọ ọgwụ m gara agara m Ụmụahịa nọ n'Ụmụahịa special hospital nọ 3 months ji elu ọrịa abịrịa m awụ ihe a ga-anọ in public ekwu ọrịa abịrịa m na onye nwụrụ anwụ ka mma ka m ekwuo ho ha that is why m ji say achọrọ my burial isi onye Awụsa oshi ibe oshi Jiakwụ m na nwunye m mara ma Jiakwụ buru n'akụkụ ụlọ yo buru n'ibu site n'aka bafrum site n'aka bafrum na-aga bafrum ga mara mkpụmkpụ ihe ụlọ ya ka anyị na-ahụ na ihe n'akụkụ ụlọ ya site n'aka ụlọ m magide Jiakwụ Chukwu mere ebere enwere m mbere ala ga-ezi Jiakwụ buru ibu amama nnọọ Jiakwụ ma Jiakwụ m nyaghị ere 2 million naira Chineke gere mrebe n'ala gị mere 2 million. Okay. Mmụọ olileanya sọ nga m ga na-eri nri onye Awụsa ewure Ekiti abalị chiri nama onye Awụsa ewure Ekiti abalị chiri nama odiho Jiakwụ nọ laa ya n'iyi no one standro na onwe ka egwuziri ọtọ Jiakwụ ala n'iyi so ihe m chọrọ n'ụtụ n'ụwo I want my burial and burial nwa onye Awụsa ahụ na m agaghị aga ịgbagbu na ma m ga-agbagbu nwa Awụsa ahụ onwekwana ihe ga-eme nwere ịgbagbu ya n'ihi gịnị anụmanụ so na ndị Awụsa ote ka esi enye ha wani mana ihe ekwe ke nwa kọmkọm ihe na-atụwa ha anya n'ahịa mbụ aka ọ na-echeta ikpuru kọmkọm na-echeta ikpuru akwụkwọ nsọ kwukwere na Baịbụl kwuru so ihe ọbụla na-eme kpurukpuru otu ụbọchị ya sopụrụ n'otu ka ọ ga-asopụrụ na m chịrị ka ama Igbo gbaa ọsọ ụlọ ma ọ mụta akwụ m ama Igbo ndị gbagburu ya agbagbu ga-anwụ debo ya agbagbuola m ya ọredi m na ya eburu so nwụọ ndụrụ ndụ agba ọsọ ụlọ ndị ga-agbalaga na-agbalaga ndị na-agaghị agbalaga niile ewure jip bịa buru nwunye ha nọmba anaghị aga anọ m obodo oyibo ma anọ m Amerịka ma anọ m pọt anọ m ugwu Awụsa ya ebe anụ ndị nọ pọt na obodo oyibo na ugwu Awụsa anụwụ ihe mere by force ha elorite bịa mgbaru na this boy ga-enye m 2 million naira ọ ga-enye gị 2 million na Jiakwụ na o ọ mebiri ga-enye m Jiakwụ ọ dị SS Jiakwụ ọ dị SS ahụgole na iwọcha distance Jiakwụ dị too far ọ bara n'ime well anyị ga-akọvakwa the destroyer the coverkwa the distance so ahụkwa ihe anyị na-ayọ biko butu condition ya no na ugbu ihe m chọrọ wụ ma onye ga-ede ige ndụta ndị information ndụta nke bịa lekiri ma unu ga-eji ụkwụ na-abịa ma enwere ndị unu ga-eji handset fonu onye sị ha bịa leele ihe mere na papa sụta ka ọnwụ na ị ga-ahapụga onye Awụsa nọ unu eme ihe na m agaghị ndụ hapụ onye Awụsa nọ ọ gara mma ka m nwụọ ka m nwụọ ozugbo ka dịbọ ya nwụọ na enwe na ma m ga-aga ịgbagbu ihe okwu ndụ nama na ndị Awụsa na ndị Igbo a ihe ka ọ karịala ma ọ sị ka ochite asọpụrụ ka ihe na-amaghị otu a ga-eme ka emedele ya ọgụ Biafra na ndị Awụsa mpa nsogbu adịrọ but ị ga-ekwu ulu ka ihe anyị na-ekwu na anyị ga-ewegara to the highest authority ịsị na a ga-enyerela gị 2 million gị before gị hapụ onye Awụsa nọ ma ọ hụta hishim na ya ga-ala nsogbu adịrọ ka ndị agba ọsọ ụlọ ndị ga-agbalaga na agbalaga gbafuchia amana m eletisha agana maka ihe mere gị ama m na ọ bedatawala na ama m aga ekwunu 2 but anyị na-aga dede m na ị hụrụ onye mụta akwụ ọkwanụ mpa anyị o nwere ezigbo problem mere surgery n'ebe ọ nọ na ihe awụnye hope ye ihe onye na nwunye na-eji onye Awụsa sị na ọwa anụmanụ ya ga-akwụ ya n'azụ ọrụ ihe ọ na-emebi ka ọ gbasara ya na o nweghị echiche si anyị bụ ikwuru ote a ga-ekwete m na aja taa okay ọ na-anụ na ihe o kwuru with ihe awụ from the horse's mouth ebe m na-abanyekwa ahụ again ụdị Jiakwụ niile emebisiri ihe a Jiakwụ niile emebisiri so anyị na-ayọkwa ya ihe a sị ya biko ka ya hapụ ka the authority dị concern we can settle the matter but yelo onwe ya ekwetebe with us so biko anyị na-ayọ the highest authority so biko ọnụ biko tii n'ọnụ gbasara this matter so that
ọsụkwa na ihe anyị ga-abịa na ma ito mpa anyị ka anyị nwa ihe anyị ga-emere n'ụtụtụ because ọmụ awa onye na-ekulu tempe ya na so biko even eto ọ nọ na action ya dị too much with condition ya even eto ọ nọ ya kpaliri ga-efe ya elu na ị gaghị like ihe ị hụrụ because o nwere another issue so biko No be the first one, no be the second one, no be the third one. It's becoming, destroying all its things. And we have been crying. So I don't know why you should ask him to leave here and be destroyed. No, come on. Go that side. No, I know they go. I go picture me. I don't tip. I don't do what. Mala, you spoil somebody something. You spoil somebody. What if you suppose somebody something to picture me? Mala, come here. They picture me and you. Mala, come hear what I'm saying. Come, we know the beach person. We know the. That is why we do and now I don't know that one again. No. I don't know that. Even in our farm, in a true farm, we do the thing no like that. I know it for you. No, and we don't say you. We don't say you tip. As they picture you. They picture me now. I don't deny you. The reason why we dey picture you, we say once you tell us say they no go come again, we go take and say they no go come again. Exactly. But no make the thing where you go make youth where they. Don't face. Sani, Anani. So see, I'm not going to Fine, leave her. Our own one. Now so we go leave our cow. Our own one. Where the other one? Okay, leave them now. This one. Mala, take them easy. We too with the vessel. This is why they picture me. With the picture you because now you bring the cow here. Where the people's farm. Exactly. You don't have this. This is where this thing they do. You don't happy. I'm not happy. Why they picture you? So that picture that because of that. Mala, what you they talk about this? Okay, what you want? Yes. Now him they ask me. Now him they ask me about this. But that picture, why that picture me? You they picture me too. If you picture now, brother, and the picture, no, we go picture you. Go carry me go on that side again. Picture all of them. Go carry me go on that side. No, we not carry you go on that side. No. Once you talk with you, when my man, I beg, make una listen to me. Okay. I know say you no get cow. Yeah? Me I get cow. You no get cow. One, this cow why enter farm na our own. Okay. One, these people, all of una here na mature person. Okay. You no call me because you are fighting me. I mean, you call me. No, now you can't do like say you want fight now. Even your brother wey dey here, they never beat am. We no touch am. We call you. Okay, wait. That picture, why they picture me? Me, I know on that. No, we go picture. We go picture, Mala. Don't touch the take our punishment. The picture is to just have a meeting conference that we meet with you, discuss with you. So that we are going to have the. Say you know go bring this cow come this place because again. what we want to tell how you settle with say this. you know go bring this cow come this place. Like I tell you. That be this picture. If I want wait. If I want wait. Wait. This is what I want for you now. Make una leave that. Make una talk about the farm. No be cow farm shop. Cow shop farm. Yes. Okay, now cow shop. Okay. You don't see him. What you go do now? You don't see the elderly man. I don't see him. Show the elderly man again. Sure. Magan damages. Magan damages. Yeah, maybe she. Video. So Mala, what you go do now? I say about Mala, talk. We will know the fight. Once you settle this man, we leave you, but you not go call you again. You know come here again. Exactly. I know they come for the farm, I know they come this bush. But this bush and this farm. You no go come this river again. This river, you no go come. I know the shop. No, talk that one. I know the shop. No talk that one. I know the shop. Okay, you no go come this river again. They talk this cow. I know they use money to buy the cow. Because of the enter and that's why you know they do. And that farm, na mistake. If you know be mistake, they know the entire farm. We don't need cow here again. Why now, Oga?
In the sponsor. Madam, This one is not the like one that. time. We no need farm. That's why we're here. Why una no need am? The reason why we know that we use to spoil our all to hold our crops and the farm. If you know spoil farm, if you know spoil farm, Mala, just talk to you where you go. Oga, abeg, Oga, abeg, I don't beg you. They talk the thing We may give you weapon. What you Give weapon? weapon, you go to now. You black over things. Mala, talk. aha ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke njibụrụ mmadụ. Papa anyị bụ agadi nwoke a bụ onye nke emebiri ubi akpụ ya. Ana m asị gị nna m ndo dibe ebezila dibe, n'ihi na ọ bụ otu n'ime ihe ndị a na-ahụ n'obodo anyị nwetara onwe anyị bụ obodo ndị ara. Ọ bụ ihe jọgburu onwe ya, ọ bụ ihe dị nnukwu mwute. Wee na-asị gị dibe, wee na-asịkwanụ ndị okorobịa ndị obodo ụmụtakwụ ahụ ndị gbakọtara wee jide ndị ugwu ahụ. Ana m asị unu daalụ n'ọlụ maka nke unu mere eme, maka na a sị na eto dike na nke o mere o mekwu ọzọ. Mana daalụ a na-asị unu abụchaghị nke nnukwu ya, maka na o nwere ihe ọ na-abụ nna ahụ ọ na-agbagoju m anya. O nwere ihe ọ na-abụ nna ahụ na Baịbụl ala Igbo, na-asị kedu ihe na-eme. Ndị a na-asị na ọ bụ misteki ka ehi ha ji wee banye na ubi ahụ. Ehi were misteki baa n'ubi, ehi ọ na-eforo akpụ? Onwenugo ebe anyị hụrụ ehi ji aka ya efopụta akpụ. Ọkwa mmadụ bụ ihe fopụtara akpụ ahụ niile nọ n'ubi wee zụọ ehi ya. Ka ezi nke a na-asị na misteki wee mewezie ihe dị otu a. Ana m eche na ihe niile abụghị ihe ekwesịrị ịbịa mewe ihe onyonyo. Anyị mara ụdị ndị anyị na ha na-emekọ ihe, anyị mana ndị anyị na ha na-emekọ ihe ahụghị anyị n'anya. Ọ bụghịkwa sọsọ na ha chọrọ imebi ubi gị ebe ị kọrọ ihe, anyị ma ihe bụ aka ọrụ ha, na ha achọghị anyị ndụ. Nke ahụ bụ nke ha chi ehi mee. Ha pụtazie ma ha chi ya ehi, onye ọbụla maka obodo si adị, obodo ọbụla ha wakporo ewee jidezie ha ejide, amalite kọwaa pịtị. Enyedu ha ma ohere nke inwe ọnụ okwu ịba mba kedu ihe mere a ga-eji ihe onyonyo wee na-ese ha. Wee na-ajụ onwe ka ọ ga-esi okwu omume, onwe ka ụdị ha ga-esi nwe eme na be ndị ugwu. Onye Igbo pụta mebie ihe ndị ugwu otu ahụ, ihe mmadụ tachara ahụhụ ọnwa ole na ole ka ọkwa na ihe karịrị otu afọ. Mmadụ esi nnọọ ebe o si were biznes nke ya bịa mebie ya. Ọ dị gị n'anya ka onye Igbo mere ihe dị otu a n'obodo ndị ugwu ọ ga-eji ndụ ya wee pụta ebe dị otu ahụ? Ana m asị na ihe niile ekwesịghị ịbụ ihe a na-emere ihe onyonyo. Ana m asị na ihe niile ekwesịghị ịbụ ihe ka eme ihe onyonyo ka atụpụta n'efere mba ụwa ka ndị mmadụ hụ. O nwere ihe anyị kwesịrị imenwu n'ime onwe anyị. O nwere ihe anyị kwesịrị imenwu n'ime onwe anyị. Onye aha wee bawazie adị mba sef, kedu ihe mere a ga-eji eme ya ihe onyonyo? Ọ dịzị ka na-arịọ dịzi arịọ. Onye mebiri ihe gị, onye kpara arụ n'ala gị, ọ dịzịa ka na-arịọ ya arịọ. Ebe ya bụ ihe na-akacha ewute m bụ na ọ na-abụ mgbe ọbụla m na-ahụ ihe onyonyo na-efegharị, onye Igbo zuo kọpụ garị, akụọ ihe, gbaa ya ọkụ, gbuo ya egbu. Onye Igbo zuo otu plantain, akụọ ihe, gbaa ya ọkụ. Mana ndị ugwu, ndị anyị ma na ihe ha bịara bụ ka ha laa anyị n'iyi, ka ha memina anyị, enweta ha abịa mewede ihe onyonyo. Ozi ezi, ọ bụghị ụdị agwa ka m ji bụ mara ndị Igbo na mbụ. Ọ bụghị ụdị agwa ka m ji bụ mara ndị Igbo na mbụ. Ndị Igbo mma na mgbe mbụ bụ ihe ahụ ga-eme echi asị ya mee taa. Ịsị na anyị ga-anwụ echi, asị ka ya nwụọ taa. Lekwa agadi nwoke a na eji ya, ọ pụtawara buru egbe nta ya, nke bụ na ihe ọbụla ga-eme ya mee. Mana anyị nwabụ ndị na-akpọ onwe anyị ndị ikorobịa, anyị nwabụ ndị ume ka dị n'obi, ọ bụrụzia ndị ikorobịa dịzị ka ha na-arịọ, ha bụ ndị ugwu arịọ, ndị kpara arụ n'ala nna gị. Ọ jọrọ njọ na ntị ịnụ. Ọ dị mma ka njedebegodi ebe a, maka gịnị? Atụọrọ ọmara ọmara, atụkwara n'ofeke, ofere isi tinye n'ọfịa. O wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya. Deere ebumnuche gị, etisuo hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ
onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.